Ndị Amagunze jibili ka anyị na-ekwu maka fanụ. Onyeoma Tochukwu Nnamani Nwaeze na-ekwu okwu. Ụmụ Amagunze si ife a na-alụ. Akwanụ mbe executive ọkọpidi na nwoke ya na Onyeoma Tochukwu nwa Nnamani Nwaeze. Amagunze obodo eze. Ụmụ Amagunze obodo Itegina. Amagunze maka. Amagunze obodo eze special. Amagunze obodo eze. Onyeoma Tochukwu Nwaeze. Amagunze maka. Nye m onu. Onye ka nwoke nwanyị afọ executive onye na-abụrụ Nwaeze na-agwa anụ Nnamani Nwaeze ka nna azanụ egwu dị n'obi anyị Amagunze obodo eze. a na-achọ mmadụ achọ na mmadụ n'ọfụ. Amagunze maka. Amagunze obodo eze. Amagunze maka. Anyị esizienụ n'isi mmiri n'uwe bido ije anyị na-eje n'ụọ echebesi ka alaeze anabasi ka kwalaeze. Anyị Amagunze na lekene nụ. Anyị Amagunze na lekene a. Anyị ekenebezi na-ejibili na mmadụ karịrị Amagunze maka nụ. Anyị abatazie n'ụzọ isi enu Amagunze. Anyị ekenebezianụ Captain Evaristus Nnachi Odengene na Amagunze ị na-edolu olu n'Igbo. Onyeoma na ụmụ Amagunze furi n'anya n'ụrụ. Kedu maka Chief Ezinna Philip Sondani Ndị ọma. Sani Onyeoma na isi bụsa ụmụnnevu Amagunze wepụtazi anụ ọya adịghị na mmanụ. Anyị eluzienụ na amaoji ani n'ọdị na Amagunze. Onye ka njekwubejebezienụ ha Chief Emmanuel Chukwuemeka Onyeoma bịafụmanyanụ onye nwe ino nwere ifenụ. Ide wanụ na Amagunze ide gburugburu bịa. Anyị ekenezianụ ha Chief Emmanuel Chukwuemeka Ide Amagunze ide nke izizi na Amagunze ọ ịbụ ide chimba na Amagunze. Ide gburugburu na Nkanụ. Ide mgbomgbo na mgbomgbo. Ezi nwa si amaoji anyị Amagunze wepụtazianụ. Chief Executive Officer E-Communications South Africa Pty Limited. CEO Imagros Auto Windscreen Company Nigeria Limited and Chief Executive Officer Amaco Investment Company Nigeria Limited. Onyeoma na South Africa ka ibizebi. Treasurer General Amagunze United Brothers South Africa. Financial Secretary Nkanu Welfare Association South Africa.
nwanne ya Onyeoma Tochukwu na-ese Tochukwu John Okonkwo Managing Director Tozi Hotel and Suite Abuja Chief Executive Officer Tozi Supermarket Abuja Nkwachukwu kwere ugbo Enyimani Onyeoma gaba n'iru n'ogo ya erikanu Ogime n'elu ụwa ga-eji okwukwu Towan ezi nwa si ugbo Enyimani wepụtazianụ na Amagunze obodo Itegina Onyeoma Tochukwu Nnamani Nwaeze na-ekwu okwu Ojoveleka kenelu nwa mụ na mma Onyeoma na South Onyeoma na ịdị mma Chibike Okonkwo nwa mụ na mma bili Onyeoma bịa fụmanya Chibike Okonkwo nwa mụ na mma na South ezi nwa Amagunze obodo Itegina nwanne Tozi anachọ mmadụ achọrọ dezienụ na mmadụ bụ n'ụba ụmụ Amagunze amakanụ Amagunze obodeze Amagunze amaka Amagunze obodeze Amagunze amaka Nze godu na Amagunze Onyeoma biko bịa fụmanya obele nwa gaba n'irunu na Chukwu fụrụ n'anya ndị agwụ ọgbọ ka isi jenụ Ọbara Uchenna Christian Onyeoma bịa fụmanya Nze godu bili ndị agwụ ọgbọ ka isi pụtanụ n'ụmụnne efu ka isi eje Onyeoma Tochukwu ekene anyị ekenezianụ Ọbara Uchenna Christian Nze Gold na Amagunze ezi nwa si ndị agwụ ọgbọ ụmụnne efu Amagunze wepụtazianụ Managing Director BTC Buying and Selling Oya adịla na mmanụ mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu Nnamani Nwaeze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị bụ ọbụlụ feki eze ka ọ dị bụ ọbụlụ kantafiti ndị ejibili na Amagunze ga na-ekwu maka fanụ Ojoveleka anyị eruzienu n'isi enu ọgbọ Amagunze mmadụ ga-echekwube bata Chibokechukwu Nwachukwu bili na ịwa king bịa fụmanyanụ ezi nwa Amagunze bilio Indian Godfather bilinu ego dị n'okwu n'Enugu Onyeoma na ịdị mma Onyeoma liba n'ụwa n'ọdịda dozikwana ya ezi nwa Amagunze bili Onyeoma na ịdị mma Onyeoma Tochukwu ekene anyị ekenezianụ Chief Okechukwu Nwachukwu Indian Godfather Iowa King ego dị n'ogwu 1 Enugu Steeti ezi nwa si isi enu ọgbọ ụmụnne efu Amagunze wepụtazianụ Oya adịla na mmanụ iso na ndị Amagunze ji eme ọnụ
nwere ego na-emekwazi ọgọ ọ dị ofeleka Onyeoma Tochukwu Nnamani Nwaeze na-ekwu egwu ọdịnibi anyị Amagunze mụrụ nwa ka nwanụ onye ga na-ekwunu ebe ejeje ọgụ bilinu ebe ejeje ọgụ na Amagunze nze brandi odogwu Chinedu Nwatu Onyeoma biko bilinu ụmụ Amagunze na-ekpokwu teneti mala maka kọntatị ka iji eji ịma mmadụ n'ike kalisiri Amagunze ji okwunu isi ọnụ ọgbọ ka isi ejenu n'ụmụnebe Amagunze Onyeoma biko bilinu anyị ekenezianụ nze brandi Chinedu Nwatu ekwe eji eje ọgụ na Amagunze shọ kọntatị ọgaranya ndị eji biri na Amagunze ọfa ka m na-ekwu maka fanụ ụmụ Amagu ma ife na alụnụ ọbasie Igbo na Amagunze abatazienu ezigbo mmadụ ugebe n'aja ezigbo nne m bilinu onye nwe na onwere ifenu Onyeoma dị mma onye ndị agwani Amagunze ka isi ejenu anyị ekenezianụ Amagunze Nwite obodeze Festus Chidozie Amagunze maka Amagunze obodeze Ikpọ ugebe n'aja nwata na Amagunze onye ndị agwani Amagunze Vice Chairman AADU Onitsha branch Ikpọ isobilinu obi na mkpọ odogwu Onyeoma bịafumanya onye ka oke nwa David onye mechi Onyeoma denidi mma mmiri malugo eze na-eri nkie obi ọbụla samuli ezi nwa Amagunze bilinu anyị ekenezianụ Chief oke nwa David onye mechi mmiri malugo 1 eze na-eri nke ya ọ na-enwe obi aṅụrị obi na mkpọ odogwu Managing Director Daval Electronic Limited Worldwide ezi nwa si egwu egwu mụnebe Amagunze wepụtazianụ isobili ọsịbụke na-ekenenu tuju na taụnụ afọ nwelote nnodogwu tuju na taụnụ afọ nwelote nna ezi nwa Sokwuoka wepụtazianụ kedu maka Don Philip eze omeọgọ na narụ nata eze obi na bọsị m kene unu ụmụ Amagunze fụrụ unu n'anya nụ Amagunze obodeze anachọ mmadụ achọnụ na mmadụ zaba Amagunze obodeze meyo odogwu meyo na Kano meyo worldwide anyị ekenebezianụ Honorable Okechukwuede ndị ọma Executive Chairman Kano East Local Government ndị ọma Enugu State
onye kenezianụ mba excellent ọkaibe unateze ezi nwa si obiagụ ime ama n'ume unateze wepụtasịa onye ọma na ibi na Northwest Washington DC isobilinu Managing Director Excellent the Great Global Resources USA and Onyeoma Worldwide Oya bali ezigbo mmadụ Onyeoma Tochukwu Nnamani Nwaeze na-ekwu okwu nwa mbụ n'obi eze egwu a bụ egwu anyị isi mmiri ata na America Onyeoma na isi na ụmụ Amagunze ya ga n'iru odogwu wadụ na North America Onyeoma Dennis Obilinu isi mmiri ata onye ka na-ekwu maka ya High Chief Royal Prince Divine Raymond Olikago DC Milatata one of League in Ihiala local government Anambra State Odogwu one na North America ezigbo mmadụ adịrị ofechanụ ezi oyi Onyeoma Tochukwu onye ọganiru mmadụ na-asụ ụsọ n'obi ụmụ Amagunze si nwoke n'eyinu Prince Chidebere Okolie Onyeoma dị mma ezi nwa Amagunze bilinu Nwaeze bụ eze Onyeoma Dennis Obilinu Amagunze ka isi jenu abatazia mọgwụ anyị Amagunze anyị ekenezianụ Prince Chidebere Okolie ịkwa na-agba n'anyanwụ na ọhụụ anyị Amagunze ezigbo nna ibu His Royal Highness Igwe Alhaji Mushidi Okolie Eze Chigelogo one of Ọhụụ Amagunze nna ndị Igwe Okolie 8th grade ụmụnnefu Amagunze obodo eze ọya baluno Amagunze maka Amagunze obodo eze Amagunze maka Chief Chikwendoji Onyeoma dị mma obunagwa n'ike isi bịanụ oji nwa ojii onye nweghị nwere ifenu afụ nwelote na Adudu one Chikwendoji nwa ojii afụ nwelote na Amagunze ezi nwa si obunagwa anyị Amagunze wepụtazi agriculture producer oji ọkụkụ eme ọgọ Onyeoma dike eji n'ọkụkụ mere Onyeoma Tochukwu ọgọrọ Amagunze obodo eze ezi nwanne m nne ya dike Chinechi adagwa Amagunze maka Machimeleze bịa Onyeoma Dennis Machimeleze asị n'ezi ọya makanụ ezianụ na oyi ndị Amagunze na ọbatazianụ onye ka m na-ekwu maka ya Chief Oliver Chibika Ayọgụ
Eze na Nsụka Abedem Ancient Kingdom kisi wepụtazianụ Odogwu na Mozambique Nwachimeleze Foundation ọgaranya na-enyere ụmụ ogbenye aka n'isobidinu ọ dị mma Amagunze ka ị na-achọnụ Old Bros Collection Odogwu na Mozambique ụmụ Amagunze si mụ kenebeze na Okani Nwede anụ niile onye ụsa na akegbe akekpukwu ka isi wepụtazianụ anyị Nwede Global Celebrity Businessman ezi oyi Onyeoma Tochukwu ọya bali anyị eluzienu na Turkey udo mmiri na-ezere ọra President Nigerian Community na Turkey ọkọ bụrụ ụzọ one of Eke Kingdom Onyeoma denidi mma anyị ekenezianụ Prince Viano one ọzọ mmiri na-ezere ọra Onyeoma one of Igbo land mmiri ọma na-ezoro ụmụ ogbenye na-ezoro obodo ezi nwa na Turkey the president Nigerian community na Turkey Onyeoma na ndị melọgọ kalịla akalịnụ money making machine MMMM Onyeoma Tochukwu kenere inu Amagunze obodo eze Austin oke nwa akwa Amagunze bịa akwa Amagunze bili akwa bata one na Amagunze isobili anyị ekenebezianụ mmiri ego Amagunze okwi ezigbo mmadụ adịrọ fechanụ Onyeoma Tochukwu bịara obi inu Onyeoma biko kenelu m eze nwata na Amagunze eze nwata worldwide Onyeoma dị mma kedu maka nwa Chinemelu na Amagunze ezigbo mmadụ adịrọ fechanụ obodo eze nna ogiliga nọkwa ya nna ogiliga one na Amagunze anyị eluzienu n'ogodo ezomọgọ nọfụ Managing Director Blessed Isonic Lagos agụba ndị na-eme ọgọ aka tinyela ọkụ nke izizi n'ogodo ezomọgọ ụmụ Amagunze mana isobirinu una mana nwaka nwa bụ onye Amagunze ezi nwanne m ọbanụ nwaka nwa n'ogodo bụ ifeọma Amagunze obodo eze kedu maka Amagunze Manchusaba obodo eze isobirinu Amagunze anyị ekenezianụ Captain Ndubuisi Anioma ugwu na ndị ilo one na Amagunze Odogwu nino na Grand and Forward na Lagos State isobilinu ọgimele Onyeoma Tochukwu n'Chukwu ya abụghị ụgwọ aka na-emelu ụmụ ogbenye ọgọ ịnọkwa akụ na-esi obi ike na Amagunze
Onyeoma Denis Obilinu ụmụ Amagunze nne na Ghana akụmesobike na Ghana onye Amagunze kedu maka Nzezue na Ghana Uluka na Chukwu sa Michael Nwatu Uluka na Chukwu Oil and Gas Inokwa anyị kenebezianụ amụlụ onye na-ego na Ghana amụlụ onye na moni ụmụ Amagunze balụbanụ anyị buru ibu rie nnenụ onye bụchi nwoke nwa Onyeoma Denis isi elu ka isi ejenu ọfịa fụlagụ na China ịbụ ọfịa Amagunze ezi nwanne ata mawawa Adama na China isobilinu oyi na-atụ mba na Amagunze iru okenelu ụmụnnandị nwanne ọmaga na Amagunze sobilinu ọsọ Francis Nnamani ọmaga na Amagunze anyị ekenezianụ Comrade Mike Okenwa onye ọmasị oke anyị Amagunze wepụtazianụ kedu maka Alhaji Uchemba ụmụ Amagunze amakanụ ụmụ Amagunze nwere ife niile Amagunze obodeze anyị ekenezianụ Chief Anayonaji Mbalu Ugolo na Amagunze Deputy Chairman Igbo Union in Dublin Ibu Chairman Kano Union Island ezi nwa si Amagunze wapụtazi ọya adịla na mmanụ ma ndị anyị na-akpọrọ afụ na-ewo n'iwonu oge ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịrị maka na mmadụ ebikanụ onye amakwana m ụlọ ahụ nke onye chinya zelunu Onyeoma Tochukwu na-ekene ụmụ Amagunze niile ma onye ọbụla tụkọta aka ka anyị dozie obodo anyị Amagunze mma na ọ bụ nke anyị nchanụ ọ dịkwanụ njọ nọ nke anyị ka ọ bụ mgbe na-ayọsi onye ọbụla tụkọta aka ọnụ ka edozi obodo anyị na Amagunze apụtagonu obodo eze Onyeoma Tochukwu onye Amagunze na-ekwu okwu ma nna mụrụ m bụ ude nwa dibịa Nnamani Nwaeze nwoke ọgwụ nne m bụ Ngozi ka nwaanyị ego elikwu ụmụ agbala nke n'ofe Amagunze ka o si wepụtazianụ nne m bụ Nwochukwu Nwatụ isi nkelebe anyị na-ele ekene Onyeoma Tochukwu na-ekwu okwu nwa amụrụ n'obi eze Nnamani Nwaeze ka nna aza maka onye na-abụrụ Nwaeze na-agwa egwu adị n'obi anyị
na-ekwulekwu mazi ọnụ ofeke ọbụla alanụ eze ọmọgụ nwanne m sobilinu mgbe ka ịgbalịa dị Amagunze obodo eze